Gọvanọ Nchekwa Soludo akpọkuola ndị eze na ndị PG otu obodo dị iche iche ka ha lụkwuo ọrụ ahụrụ anya na mmepe obodo ha gasị. Gọvanọ Soludo nọ na-ekwu okwu na nzukọ ya na otu ngalaba abụọ ndị ahụ nwere o wee kwusie ike mkpa ọ dị na a ga-akwalite ozi ọma ọchịchị ya na ezigbo ka ndị nkịtị na gọọmenti lụkọ ọrụ ọnụ maka obodo na ya bụ ihe dị nnukwu mkpa. Ya bụ nzukọ were ọnọdụ na International Convention Center dị n'Awka. Ejikola bụ onye nta akụkọ anyị na ebe afọ. Abịa n'obodo, Gọvanọ Soludo mere ka amata na ọ dị mkpa ka ejikọ aka ọnụ iji wee hụ na e nwere ezi nchekwa. O kwukwara na ikpe ha ji aghara aghara bụ nke achọpụtagoro na ọ bụ ihe na-eweta mbuze n'obodo a. Ya bụ gọvanọ kwukwara okwu n'ihe gbasara agboro nakwa ịna ụtụ n'ụzọ ezighị ezi ma kwuo na ego a na-anakọta na Anambra steeti ezughị ọrụ a na-alụ, n'ihi na ọ bụ na onye ọbụla wepụta pasentị 5 wee tinye na a ga-arụmite ọrụ. O kwukwara na otu a ga-esi na-alụzi ihe arụmarụ ugbu a n'ala Igbo emego ka e nwee ike na-ahụ ebe a na-akọ ahịhịa ndụ nakwa itinye ọwa mmiri nke ọma. O kwere nkwa ị na-arụgide ọrụ wee hụ na ihe ndị a na-eche aka mgba bụ ihe ndị ememinara. Kedu ife your tenants na-eme? Oke nọ n'ụlọ na-agba nke nọ n'ama na gịnị mere? You now understand why we must know ndị even ma ndị na-akpọta ndị mmadụ na-edobe beba ndị ga-echere ube gị nso ọ na so kpọrọ ofu ndị ibe a tinye as tenant. Kedu ife tenant gị na-akpọ? Ka ọ na-ekwu okwu, onye chairman nke Anambra State Traditional Rulers Council Igwe Nnemeka Achebe kwuru na ya bụ nọrọ n'ụlọ nke a na-eme kwa Mọnde abụrụrali ihe enweghịzi isi n'oge ugbu a. Onye Chief of Staff nke Gọvanọ Maazị Ernest Ezeajughi, onye Head of Service Barrister Theodora Igwegbe, onye Kọmishọna nke Local Government nakwa Chieftaincy Affairs Maazị Tony Collins Nwabụ Nwanne, onye State Chairman nke Apụga Chief Ifeatu Obiokoye nakwa National President nke Anambra State Association of Town Union Barrister Titus Akpudo nakwa ndị ọzọ bụ ndị bịara ya bụ mmemme. A nọrọ na ya bụ mmemme nwee ịjụ ajụjụ na ịsakwa ajụjụ nke sitere n'aka ndị President General nke obodo dị iche iche ma nwekwe ịnọtụ jụụ nwa nkeji iji wee sọpụrụ onye President General nke ụmụ ojii lara mmụọ nakwa ndị ọdachi dara n'ahịa ọdụ Igbo nke dị n'Ọchanja.